The news getting to me is that the state government has fixed a day inside this week, first week of April, for the court hearing of the case that involves the Anambra traditional native doctors that were detained or arrested by the state government under the new Anambra security law. Na-enwego a date ejije court this week. That is a welcome development. Ka okwu gbasara ndị native doctor ji na-adịna ka Maazị Nnamdi Kanu na ndị federal government, because na mụ mana anyị niile wu ndị Igbo agwago federal government ọ bụ na unu enyochachago ihe gbasara Nnamdi Kanu, unu rapụzia Nnamdi Kanu ka ọ na even the governor so wee kwu. So na o nwekwe ka ọ ya esi wee dị ma ọ bụrụ na abịakwa a na-anụkwa kepu na ndị gọọmenti jikwe, steeti gọọmenti so ekwu okwu Nnamdi Kanu na ndị ba jikwe na enwere kepu anyị na-anụ, enwere any information, enwere any vital news. Esi m Enugu bata today, so I have to make some call, visit some offices. Nwa na-anụ kepu na this week anyị banyere n'ime ewu first week of April. Now I'm up go out a date. I enwe court hearing concerning all the native doctors who cannot in detention. A welcome development. Believe lazy balulu na asondu. No onye ọbụla nwere right to fair hearing. Abịa na the matter gbasara Akwa Okuko na Ani Oba. Ejelu m Enugu, ụmụnna anyị ndị nọ n'Enugu nọ na-ajụ ese. Na-atụjela aka ebe deputy governor nọ. Mgbe na-ayọ nna anyị deputy governor. From okwu nnụgasị n'ọnụ ụmụnna anyị, o nwere ibe ọzọ na-ekwu abụrụ na ibe anyị mawụ na Akwa Okuko nọ n'aka deputy governor. The last time we saw him on the media was his interview with the deputy governor. And then anyị na-echekwa ka deputy governor pụtakwa gwa anyị kedu nekwu ibe achọpụta gbasalụ Akwa Okuko n'Ọba. So na ọ ya bụkwa ibe ziri ezi bara ulu na na-enyekwa anyị information about ka esi eme. Maka na ibe nje ekwuli abụrụ ibe ọzọ wụ na ama m na nna anyị bụ deputy governor. Ana m afụ like a representative of the body of Christ in the Anambra state government because of your closeness to the altar, because of your closeness to Christ himself in the state government. Nwanne nwoke bụ Most Reverend Dr. Bishop Alexander Ibezim, bụ a bishop presiding the Awka Diocese Anglican Communion. So I am seeing you like a representative of the body of Christ, a more closer representative. As long as as somebody well an opportunity to have a brother, a bishop, a well-respected bishop like Reverend, Most Reverend Dr. Alexander Ibezim, the Bishop of Awka Diocese Anglican Communion. And I want you to help us and follow this case amicably. Makanandi ordinana na futazi this matter as a plot against the young boy Akwa Okuko n'Ọba. Akuluo uno. And ebido eri mgbe the government of Dr. Willie Obiano, the former governor of Anambra State, when they preach akuluo uno. Mana obuluza na mmadu kpata ego wenata akụ ya bụ n'ụlọ. Ọkwa ndị abụ nọ n'ụlọ ya atajiweli anya. Ọkwa ndị abụ bụ ụmụnne ya atajiweli anya. Mụnwa wigwe credo ma na-eso m na ndị advice la Akwa Okuko ka o mee investment na Ani Igbo and most especially na Ani Oba na Anambra State. And o melie ama mgbe okwulu okwu ịlụ hotel. Ana atụjela aka Lagos, ụfọdụ na-asị Lagos, ụfọdụ na-asị Abuja. Eso m wee sị ya lụọ ọnya ka ọ dịghị iso ọ ya wụ nọkata ịgba touch. And that hotel ọ bịa lụọ ọnya ọ bụrụ a means of employment to some citizens in an extent.
So biko ayo na yobo ka government ji na ekwene ka obulu ndi anya ụfụ arone ka ọ dị 26 years mana asị na nwata kwọcha aka osolu ndị ọgaranya lie piom ka o ji na awụnọ nkata ndị anya ụfụ more evil plan against the young boy because ana m na ya kita na ama afụ dị akụkọ ekeghi itiwanụ nwe dị much energy dị anụ onye eze Jizọs nwe dị much energy dị anụ nọ nke akwa ọkụ and mụ nwa ma n'ote ga-atachiwela akwa ọkụ anya ọ bụrụ ibe tata anaghị m ekwu ya because na o nwere a special treatment na-enye mana a good friend must always speak in favor of his friend. Ọ bụrụ na o nwere ibe achọpụta sị gwa anyị ama na onye hey na ọ bụrụkwa ezigbo mmadụ na iche na ọ bụ ezigbo mmadụ but as long as I'm concerned for now Akwa is still my friend and ọ bụ ezigbo mmadụ maka na number 1 o menụrụ m ajọ ihe anaghị m ekwu ya because na m nwee the platform to say it. I'm saying it because na the concern. I had a video call with the family and I saw the daughter. Owutem nsi obulukwam na nwa m ya na-eme isikwe the fatherly love, the fatherly presence. So si check here this thing. Maka na ya wee mee ya era adịghị mma yere emie mmadụ. Amari ibe kwesị na aye ma amalu the procedure si take things, things sisi me. Si emene na onye esi ma na onye egwalụ ma na ndị ikwulu na onye esi ma na o nwere onye sinu. Si check enye ọfụma so that the law will not be biased. I am not saying this thing because of Akwa Okuko. I am saying this thing because onwere onye nwa onye oya awuta oni echi to get justice in the right way. I am speaking because I have a son and I will have children that need my capacity, my availability, my personality now to help the government to put things in place. That is matter jina adina kamata Nnamdi Kanu ene nani na choya live jin Nnamdi Kanu iflo. Mana imara no nda anya ụfụ ndị lo na asị ndị ekworo ndị osechi egwu ndị amusu ya abụchakwa ndị Igbo yeso no dana na da mata jide da case jide sie n'ike. Oyara adị mma na play such a politics in the case of Akwa Okuko. So now I yell the able deputy governor because the right thing should be done. I see no yes. Because I've been following up this matter, this case, sequely, deeply. So I heard no yes. Monya musin, monya se, ya puta, uni beti nyono. Makanisi na mbadi zulori mango. Iwete evidence na true na onye abụ zulori mango. Ọ bụ na enyochache akaba dị ọcha onye ọhụrụ na-anachie back to family. Na even na your state government bụ na iwele aka betie nwata iri iwele aka nni kpọchie tie. Most of these native doctors in Afo are illiterate. Most of them are not agụtanwu ihe. Even na me na social media ba amade. Somebody like Eke Hit, so you ma agbe camera okwuche ihe onye ọzọ post olie daily write up. Even mgbe new law pụta maradi, I was the one that did a video na asi Eke Hit. Kwụsịrị na akọ online na the new law of Anambra State emego gị na abolish go church online abụ. Mana ibe anyị na ya bụrụ iwe ọzọ. Ọ bụrụ maka nkewa ame ama m na ignorance of the law is not an excuse. Mana ebe awa n'Igbo and anyị na-eme nwanne ka adụọ ọdụ ka agbazie eluwa onwere onye machi ihe niile ka ejine iwe emekọba before the law was made, just like Akwa Okuko ji wee kwuo n'interview ya na deputy governor Dr. Ibezim o kwulie vividly si na ọ bụrụ na ya nara eme oke ite na ya na-eme oke ite mana eli mgbe eji wee announce gọọmenti ji wee si emezi n'oke ite na ọ kwụsịrị imie ekwu okwu video siba na video afọrọ after the law was implemented awụrụ na his page and his Facebook page dị verified page gbasara Akwa Okuko dị on Facebook karịa 1000
Mana only one the verified. Any video if run at that one not the verified. It's not an original page of Akwa Okuko. So kejine in a page in the fraudsters and the scammers in a maye. Where George Akwa Okuko. Scammers using somebody's name, face or page to defraud people are not your friends, they are your enemies. So when implementing the law, they can easily go and bring in an old video, repost to one. A page where much followers will not original. The originality of your page or your profile is being verified by Facebook. So na yo ayo kan na yo e wela aka nitie nwate wela aka ekpetuchie tie ko we ga na anya ani ni na wofu as long as na enwere any criminality, any abnormality, any crime whatsoever. Si be iba ka ogo ofuma ka owuli ibe nkwumoto onye obuna si obulu ya, whether me will government or me in any position, everybody will funanya chuku. In the eyes of God we are one. And onye no in a position that and we get in another position. So when you are judging matters, when you are controlling in charge of a case, make sure ni take care of that case positively. Another me because no them no. After all, when police makasaga kesi lipopo na makasaga egwu oja piano onwere onye puta akwu olum. Mandi nwanne kwuchitelu didn't speak for me. Even when they had the opportunity to do, they didn't do. I did the whole thing and I came out from the matter. So even the kwabri was obo. Akede balum nya walu nwunye ebim. Akulo uno. Akuga anatazi anu uno. Obulu umunne ya na agbari mgba. Akulo uno. Akuga aluzie uno. Obulu umunne ya na agbari mgba. And that is why ndi nwetela akunuba na Lagos, Abuja and different other tribes prosper. Onye Igbo bịa na Yoruba land lụọ hotel ma lụọ company ma lụọ uno. Ndị Yoruba enyeli ya aka no di anya. Nyana ba adị na mma. Mana onye Igbo nata be nnya na Igbo lụọ iwe, ụmụnne ya agbakọ rally around na-ekwu ya emo. Ịnọlụ ụfọdụ a na-ede first petition against you. Ka a na-eme investigation ọfụma before a na-eteki measures, before a na-eteki investigation. Ka anyị welu n'ofu obi, everybody nọ na Anambra wu onye Igbo dị important in the Igbo cultural hegemony. I bu ofu. Enwe the bad eggs say among us. Ewepuwa. Dowe eba ye megini. Eba ya rehabilitate. Then the good ones that are doing well should be supported, not dragged down. Kande nwo. Nwere onye ya bu eze, somu ga eze ga akwu oto. Onye kwulu oto akwatu onye. Nwatakili 26 years. Bala ogbenye. Wee bagide ogbenye wụlọ ọgaranya. Si cheki enye ọfụma ọ bụ na o nwere iwe family, let them go. Gbaa aka na ntị, dọọ aka na ntị ọfụma, teach them, provide them with the necessary information and set them free. Let them go back to their families. I will keep on following the matter. I don't want it to be like na support ndi o come on na support ndi ordinary. Let the right thing be done. Maka na onwere onye mwe echi di ime. Imari wo ya we mee imanya adana ye mwe emenie mmade. Dalon.